Ndị be anyị ekene m unu. Sị na agha dị iche iche na-aga n'iru n'ụwa niile, mana Naịjirịa bụ ebe anyị nọ kịta, agha dị iche iche na-agakwa n'iru. Ahụ m onye Igbo, mana dịka o si dị, ebe anyị nọ kịta bụ ebe a na-akpọ Naịjirịa. Mana n'ime Naịjirịa, ebe m nọkwụzi kịta dịka onye Igbo mbụ bụ n'ala Igbo. Ana Igbo ahụ, ihe ọ bụ na mbụ bụ ana Biafra, tupu ndị ọcha wee bịa bụrụ anyị ukwu ha na arụrụ ala ha, bịa mebisiere anyị ala Igbo. Igbo na-adị n'udo, Igbo na-ebi ọfụma tupu ndị ọcha abịa. Ihe m ji na-ekwu ihe a ekwubugo m ya mbụ, mana ndị ụka adịghị emezi. Ụka bịara abịa, ụka ya anakwa ekwe n'ikwe, maka na ama m na o nwere ndị ụka na-abago n'isi, nke na mgbe ọbụla i chere echiche ime ihe ọbụla megide ụka, ha ga-achọ ka ha tinye ndụ ha iji kpuchite ụka. Mana eziokwu bụla eziokwu, chee echiche cheruo ya ana. Kedu ihe mere na Britain bịara wetere anyị ụka ji nọlụ nke afọ 61 kemgbe ndị Britain bịachara ka ife mee na kemgbe ahụ rute ugbu a ịnụ na Britain bịara leta ndị Naịjirịa. Ka a na-ekwu ihe niile a na-ekwu, Naịjirịa adịghị mma, naira na-agbatu, dọla na-agbago. Ka ihe mee na enubere Britain bịara bịa mara ihe a ga-eme ya ka ọ dị mma. Ọ dị ka ebe ịzụrụ nwa afịa, ịzụsịa nwa afịa ahụ fụ nọ na-eme ọfụma. Ịbụrụ ezigbo mmadụ, ka ife mee na ije ịma nje fụ nwa afịa ahụ ịzụ, mara ife na-eme ya, mara ife mee na ọ dị eme ọfụma. Ihe m na-achọ ịgwa unu bụ, mụ nwa mụ na ndị ụka adịghị emezi. Ihe ọbụla gbasara ihe Britain wetara n'obodo a, ewepụgo m aka n'ime ya, bido n'ebe ụka nọ. Ma m na ụfọdụ ndị ọzọ ji alata m obere arụ iwepụ aka, mana mma na-eji nwayọọ nwayọọ wepụsị aka n'ebe a niile nọ. Maka na nwa ndị ụka na-adị ekwu okwu na-asị na ajụgo m ekwensu jụọ ọrụ ya niile. Mgbe ị chọrọ ịjụ ekwensu, ya ajụ aka ọrụ ya niile, ji ihe niile o wetara, wechigharịa ife ndị nwere ike iwechigharịa. Ọ dịka onye si na ya ajụgo njọ, dịka ndị ụka na-akpọ njọ, ma ọ na-ejụgo ekwensu. Ndị ụka sị na onye jụrụ ekwensu ga-ajụkwa ọrụ ya niile. Ya bụ na ihe ajụ akwamiko, ihe ajụ izu ozi, ihe ajụ ịtụ asị, ihe ajụkwa ịnụ ọgụ. Ihe ndị ụka bilivuru. Mana m na-ajụkwu ha, Britain wetere akwụkwọ nsọ kwuru ihe a niile, na Britain dị njikere ịnụ ọgụ mgbe ọbụla. Britain na-atụ asị mgbe ọbụla. Britain na-ezu oshi mgbe ọbụla. Britain na-egbu mmadụ mgbe ọbụla. Na ọ bụrụkwa na ndị nke ha ka a na-egbu, amakwa m na a na-egbukwa ndị nke ha, mana ka ha si egbu ndị ọzọ, ọkacha ndị be anyị, naanị maka ọyịl dị nọ na be anyị, maka ọyịl na-ahụ n'ụfọdụ mpaghara n'ala Igbo.
ana Biafra onye ha ji eme ihe a niile. Fa gaa n'azụ fa akpa nkata, fa pụta n'ilu fa ezona, fa gaa n'ime ọfịa fa egbuo kpom, fa pụta n'ezi fa na-ajụ onye gburu. Ya ihe Britain na ndị ọzọ na-eme. Ana m ekwu ya kemgbe, ọ bụrụ ọsọ naanị Britain. Imirikiti ime kọntrị ndị ọzọ, imirikiti ime obodo ndị ọzọ akafaticha na ibe a, na nke unu na-asị Amerịka, na nke unu na-asị France dịka ndoro anya. Ihe na-ajụ m nke otu m si mara, eziokwu na agabeghị m ebe ndị ahụ mbụ, mana ọ bụrụ na agaghị adị ya n'ihe a na-ekwu okwu ihe a na-ekwu okwu ihe a, ị ga-apụta bịa sị ka eke ihe a si mee. Bịa, kedu unu bụ ndị na-achị Naịjirịa? Bịa kenenu, nke na ihe akarịgo. Unu na-achị obodo mgbe ọbụla na-egbu mmadụ n'obodo, o nweghị ihe na-aga n'ihu n'obodo. Ụlọ ọrụ ekwesịghị na-arụ, ọ dị nke ndị obodo na-ekwu mgbe ọbụla na nwee nke unu na-arụ. Unu pụta na mba obodo na-abịa gbaziri ego ka ebe ego ndị a na-aga. Mana n'ihi na ha niile nwere ihe a na-ekete n'ihe a na-eme anyị, anya mere ya ndị gbachiri nkịtị ji gbachi nkịtị. Amakwa m na o nwere ndị akafa na-adịghị ya, amakwa m na o nwere ndị ihe a na-eme anyị na-adịghị mma, mana n'ihi otu ihe ma nke ọzọ wee na-ala ha ikwu okwu. Ka akwụkwọ ya ọzọ, mgbe ọbụla anyị hapụrụ ihe niile mba Britain wetere anyị, mba ahụ ka ihe ga-ebido gawara anyị n'ihu dịka ndị Igbo. Jikere ndị nne nne gị ma ndị nna nna gị nọ mgbe ụka na-abịabeghị, maọbụ ndị akọtara akụkọ ya, jikere ha tụtara Igbo dị mgbe ha. Ndị dibịa anyị na-eme ọrịa dị iche iche ugbu a, ọya ahụ maka na emebisigo ọfọ. Maka na mgbe gboo a na-asụ ọfọ, onye jekwa emebie ihe ọjọọ na tigbuo onye ahụ, onye ọ sọrọ ya bụrụ. Mgbe ọbụla ichekwala echiche ma ọ bụ jedebere mmadụ ihe ọjọọ, ala ewere gị. Ma n'ihi anyị hapụgo omenala sobezi ụka, ọfọ adịlọzi, onye ọbụla na-emezi ihe masịrị ya. Maka mgbakwu unu, ọ bụrụ na ọ da aghọtachi ọfụma, ọ bụla ọsọ Igbo bụ ihe na-eme nsi, ndọcha na-emekwuzi nsi nke fa bụ egbe kafa ji eme ya, nsi nke fa bụ poison kafa ji eme ya. Snipers everywhere n'obodo Igbo, assassination every time. So kedu ihe ga-emezi onye na-echere echiche anyị ịpụta isi na Igbo afụrụ ofe n'anya, Igbo nwere ofe obi? Kedu ebe ifuru ofe obi n'ụwa niile? Ebe unu ekwetego n'ụka, ụfọdụ anọsi ike ebe nna nna anyị ha nọ, ka otu anyị ji esi enwe ofe obi. Naanị mgbe ị ga-enwe ofe obi mgbe unu kwekọtara n'ihe ofu ihe. Anyị niile bụrụ ndị omenala otu anyị si bụrụ mbụ, asụwa mfọ. Onye jekwa emebi ihe n'obodo kpara na tigbuo onye ahụ, ụjọ adị, egwu adị. Nchọkwa ime ihe, cheta na ana ya etigbukwa gị, ị na-azụ. Mana ma o nwere ihe dị otu ahụ, onye ọbụla na-eme ka o si ma kwụsị ebe a taa. Damala ka ikpe ọtụtụ. Biko nụ gbalịa nchebi ihe echiche, nka n'uche nke m ụka ya wụ ihe arụ mbụ ndị oyibo mere anyị. Daalụkwanụ.